Asimonulu be nwanne ya gba n'ọsọ mbosi nke nwanne oyi chelu ọkwa n'ofu Chukwu kelenyi nne mụlenyi dị n'iche n'iche nwanne bụrụ sonye nne ji gịnị ya agbata obi onye bụ nwanne ya ọkọkọba n'ubi n'ofia chọba osisi ọkọlụ mmadụ chọlụ nwanne ya wee jebe Asimonulu be nwanne ya gba n'ọsọ Nwannedinamba ọnụlụ be nwanne ya gba n'ọsọ onye ya na nwanne ya ka mbọsị nke nwanne ya na ọ bụrụ maka ụmụnne m ndị si Nigeria jebe Queensland in Australia ọkwa na-ego oyibo ka na chụọ fawelusia n'Australia wee jikọ onwe faka ugwu azịza September 13, 2003 ka ebidolu Nwannedinamba Association Incorporation na Queensland ekene dịlile Dr. Chasadibe ọgachali osisi kulamigo mkpụlọma Nwannedinamba na-echete n'ụwa ogini ka ndị Nwannedinamba na-emekalisi fana kwanite ọdịmma ndị Igbo fa na-enyelu onwe fa aka na-enyelu ndị ụwa na-atụ n'ọnụ aka ịdị n'otu bụ ike Nwannedinamba ọ dị ofele Nwannedinamba onye ya na nwanne ya Nwannedinamba ọnụlube nwanne ya gba n'ọsọ Nwannedinamba ụmụ Igbo ndị bi na Queensland n'Australia kafa jelubili udo n'ịdị n'otu udo n'ịdị n'otu Nwannedinamba Association Odogwu Chief Kevin Ezenniya Ozudoka na Orukwu kenelu m lọlọ gị lọlọ Cherry Ezenniya Ozudoka Odogwu President Nwannedinamba Ozudoka Odogwu Akpọsọ ọkwange bụ Director KKB Adorable Living President Nwannedinamba ọzọ nwelife Ozudoka ọzọ nwelu ngabasị Onyenze nwamobi na-ekwu Chukwuemeka Chukwu General Secretary Nwannedinamba ezi nwa Sokoko Item na Bende Local Government Abia State kenelu m lọlọ Morgan Chukwu nwunye Chukwuemeka N'iduso Obinna Egwu nwabunna wanofa amata fibo na tukiseje Social Secretary na Nwannedinamba kenelu m lọlọ gị lọlọ Odera Egwu Vice President Nwannedinamba Osodieme nwanyị ọma bili nwabunye na-eme ọha Odogwu nwabunye kenelu m lọlọ gị Chief Chukwuemeka na Zodo Ozugo nwanne
tejabogodogwu Emi White kenelu mulolo nkechi na zodo osodiemoke nwa duso oke nwa ọkwange bụ financial secretary na Nwannedinamba oke nwa onye tejabogodike onye ya na nwanne ya na mbọsị nke nwanne ya echelu Nwannedinamba ụmụ Igbo ndị gbasiri ike ndị bi na Queensland na Australia Nwannedinamba akụba gụrụ Nwannedinamba na ndị ile na-agụ ife dị mma na-esi n'ebido mmadụ na-ebido ife ka ike nne ndị bidolu Nwannedinamba social club ndị bidolu egwe na-agba let Dr. Charles Adibe ọgachali n'ọdụ mma Nwannedinamba na-echeta ka ike n'elolo gị Queen Adibe ndị ọma si agata ụkwụla gafarukwu ibe n'ụmụahịa Dr. Donald Okeke ka ike n'elolo gị Rita Okeke asị Igbo Nnewi Satukunu Seje founder ndị nna fada Mr. Sondali Ogbone N'Ugwu Ezike Kisieje Director of Eno Africa founder Mercy Nkasi Obiokide Adigbo n'Ụmụahịa founder Chief Obiojuka Biala gị na-alọla oge na-etejiri gburugburu ụwa n'Ụmụahịa o so na founder Injinia Emeka Zachary na lọla Oluche Zachary Ogbuefi n'ọbụ n'Olumba n'otu Kisije Ogbuefi n'Orumba o so na founder ka ikene ex-president Okochikoro ex-president na Nwannedinamba kenelu m ụlọlọ gị nne Nikoro abịrịba ka faseje Pastor Godfrey Egwu ex-president na Nwannedinamba kenelu m ụlọlọ gị nne Egwu agbọghọ Afikpo Kunu Seje Pastor Nibuso ndị nna na Nwannedinamba onye ya na nwanne ya na mbọsị nke nwanne ya echelu Nwannedinamba ụmụ Igbo ndị gbasiri ike ndị bi na Queensland na Australia Nwannedinamba akụba gụrụ Nwannedinamba na ndị ile na-agụ
foto ụwa kenelu m lọlọ gị lọlọ Ifeoma Okonkwo nwanyị ọma ewe na-atọ ọzọ na nri ezi nwanyị ọcha ewe na-atọ ọzọ na nri Dr. Celestine Okoli nnanyelugo na nka ka iseje ngị na lọlọ nke njikọ Okoli nnanyelugo na nka ka iseje odogwu Dr. Anselm 16 Okechukwu Obuchi ezi nwa Sumuchoke ihodi mezi ike duru ka iseje Okechukwu Obuchi Reverend Father Nicholas Okafor Reverend Uchukwu ezi nwa Sumukabia ehime mba nọ Chief Dr. Chris Onyebuchi Fediora odogwu Chizitel of Africa Chizitel of Nigeria nsugboru lakiseje na nke bụ CEO Founder Onyebuchi Chris Ifediora Foundation Reverend Ford Emmanuel Agui onye ozi Chukwu ndume n'ụmụahịa ka iseje Maazị Ikenna Ọnụọha nwaka nwa one of Ezinifitagwata Chairman Managing Director Siko Solar Pty onye ego n'iduso nwaka nwa n'Ezinifite onye Ezinifitagwata Dr. Frederick na barista Mrs. Chinyere Kalu Dr. ndị ọmasị Ọhafịa na Abia Steeti anyị ejebe Owerri Ezukala ka Nkenne Regional Coordinator Mr. Chibuzo Ahazie Ogbuehi one of Owerri Ezukala Regional Coordinator Gold Coast Ogbuehi onye Owerri Ezukala ezi nwa Ahazie Ogbuehi dị egwu nnetili Nwannedinamba Social Club ndị ọma ọnụlụbe nwanne ya gba n'ọsọ mbọsị nke nwanne ya na Nwannedinamba Mr. Jonathan Amachuoyi Joe Best ezi nwa si ntu na West ike duru Joe Best ike n'elu ụmụlọlọ gị nọ na Amachuoyi lọlọ Joe Best Maazị Chimokite Ugokite isi ala ngwa n'otu ka isi eje memba Dr. Obinna Ekocha Dr. Enelu ụmụlọlọ gị lọlọ Bimpe Ekocha Dr. n'Imo Steeti